na-achọ ịbata na pati anyị maka elesi anya wee sị nọọ UPP ga-eturu ugo mmeri na November 18 governorship election. Ha wee sị na ọ na-atọ ha ụtọ ịbịa join ya UPP wee sonye na ihe a na-eme. Thank you, sir. Ọ na-akọwa na ndị a bụ ndị si APGA wee chọọ ideclare from oga here wee chọọ ideclare to UPP. O nwere ihe afọ na UPP. Onye si bụ onye ndufa, who is the leader? Ngwa achọ ka ịgwa anyị okwu ịkpatara eji wee si APGA wee chọọ ịbata na UPP. UPP asị na-abụ agụ Desemba gịnị ka anyị ga-eme n'ime Anambra, gịnị ka anyị ga-eme asị na ọ bụghị Chidoka, gịnị ka anyị ga-eme enwere n'ime Anambra, gịnị ka anyị ga-eme UPP UPP ndị na-ebe a bụ ndị agresive APGA. Eziokwu anyị mere n'Iseke baa pati mgbe anyị bara pati, mana togbu aha origo mgbe ọ ga-eme na njedebe. Onye nke so na-anọchi anya anyị n'Ọka ya na nwere ya mmụọ anyị ala odo mmanya na-egbufa, ọ bụ ihe a chọrọ ịma. Ị na-egbu ote nọ na nche mmiri amaghị m ọka ka ọ na-aka ahụ na ya isi white ebe niile. Ọ ka mma anyị ji achọ onye ga-achị ya na achọ onye ọbara katara ahụ ilebe ya anya ebe ihe a chọrọ abịa agaghị enwete ọ darụ ọkpọ ga-eti ọkpọ. So ihe mere na ndị onye na-eji atụ vootu na adịza na-ere identity ya ere. Mgbe Zik nọ ndụ emere pati egwure eji aba mgbe, mana Zik nwụchie ndị na-achị akpa ha na-ekoluga anyị. I mere mistake wee baa pati nke anyị bara aba taa na George ọsịrị ya na-echuru ụlọ anyị ga-efe Chidindu. Anyị niile na-echuru ụlọ anyị ga-efe Chidindu. Onye anyị ga-esogbu onye anyị na-ere anya na echi a ga-atụ vootu a ga-agara ya vootu agara, mana ebe nsogbu ga-adịkwa bụ ọ mara ihe eji ebe mmọnwụ ya achọpụta nchi ya agresive APGA the whole Arab state a ga-akpọtara ha chifa ihe dịka mmadụ one kọde wee chọọ ideclare to APGA na local government na ward a ihe dịka ndụ wee bịa. Arụla ndị chọrọ iji na APGA declare were ba UPP agara isi ise ikwu ebe a. Ọ na-akọ na akarịrị 60. So anyị na ya onwekwa onye ọzọ kpọsịkwa na onye ndu ya wee tụsukwu na bekee ka ndị ọzọ anụ Igbo ka ha wee nwee ike. Ọ na-akọwa na ndị a bụ ndị si APGA wee chọọ ideclare from oga here wee chọọ ideclare to UPP. O nwere ihe afọ na UPP. Onye si bụ onye ndufa, who is the leader? Ngwa achọ ka ịgwa anyị okwu ịkpatara eji wee si APGA wee chọọ ịbata na UPP. UPP asị na-abụ agụ Desemba gịnị ka anyị ga-eme n'ime Anambra, gịnị ka anyị ga-eme asị na ọ bụghị Chidoka, gịnị ka anyị ga-eme enwere n'ime Anambra, gịnị ka anyị ga-eme UPP UPP ndị na-ebe a bụ ndị agresive APGA. Eziokwu anyị mere n'Iseke baa pati mgbe anyị bara pati, mana togbu aha origo mgbe ọ ga-eme na njedebe. Onye nke so na-anọchi anya anyị n'Ọka ya na nwere ya mmụọ anyị ala odo mmanya na-egbufa, ọ bụ ihe a chọrọ ịma. Ị na-egbu ote nọ na nche mmiri amaghị m ọka ka ọ na-aka ahụ na ya isi white ebe niile. Ọ ka mma anyị ji achọ onye ga-achị ya na achọ onye ọbara katara ahụ ilebe ya anya ebe ihe a chọrọ abịa agaghị enwete.
ọ ga-arụ ọkpọ ga-eji ọkpọ so ihe mere na ndị onye na-eji atụ vootu na adịza na-ere identity ya ere mgbe Zik nọ ndụ emere pati egwuregwu eji aba mgbe mana Zik nwụchie ndị na-acha akpa ha na-ekoluga anyị mere mistake wee baa pati nke anyị bara aba taa na George ọsịrị ya na-echuru ụlọ anyị ga-efe Chidendụ anyị niile na-echuru ụlọ anyị ga-efe Chidendụ onye a ga-esogbu onye anyị na-ele anya na echi a ga-atụ vootu a ga-agara ya vootu agara mana ebe nsogbu ga-adịkwa abụ ọ mara ihe eji ebe mmụọ ya achọpụta nchi ya aggressive APGA the whole Arab state a ga-akpọta na ha chifa ihe dịka mmadụ one kọde wee chọọ ịdị clear to APGA na local government na ward a ihe dịka ndụ wee bịa arụla ndị chọrọ iji na APGA dị clear were banye UPP agara isi ikwu ebe ọ na-akọ ọ na-akarịrị 60 so anyị na ya onwekwa onye ọzọ kpọsịkwa n'onye ndu ya